Kọmishọna na-afụ maka ahụike na Anambra steeti Dr. Afam Obidike ekwugo na gọọmenti steeti a ga-anọ na mgbe adịghị anya webata ọlụ dijitalụ na anaka ahụike nke steeti a. Dr. Obidike kwupụtara nke a n'Ọka n'oge agba nke mmechi nke The Challenge Initiative TCI bụ ogbugbo ọfụ nke ewepụtara iji wee nyere anaka ahụike nke steeti aka n'ịlụpụta ọlụ. Ka anyị gerezi akụkọ a n'uju. Ya bụ amụma bụ nke a na-eme na njikọta aka gọọmenti Anambra steeti nakwa otu The Challenge Initiative gbabụrụ nke gbadoro n'ọkpa n'inyere gọọmenti steeti aka n'ịnọrọ onwe ha nakwa inweta ihe dị iche iche ziri ezi n'ọnọdụ ogo ahụike. Dr. Akabike bụ onye kwuru okwu na ya bụ mmemme kọwara na ọchịchị ọkammụta Soludo ga-abagide n'oge na-adịghị anya n'iwebata igwe omente emeimo na ngalaba ọnọdụ ahụike iji wee hụ na enebara anya na otu ndị ọrụ ahụike si agba mbọ ha ma nyekwa aka n'ihu na ebugotere ọnọdụ ahụike nke ime obodo dị iche iche n'ogo dị elu ma nwegharịkwa ọnọdụ ahụike nke steeti a. Na-akụ nke ya ka nnukwu onye ode akwụkwọ nke Anambra State Primary Health Care Development Agency Dr. Chioma Ezenyimuru nwere wee kọwaa na iwebata amụma TCI bụ nke ga-enyere ụlọ ọrụ ahụ aka n'ịgba mbọ pụrụ iche gbasara otu esi amụ ụmụ na ezinụlọ dị iche iche nakwa otu esi ebi ndụ ahụike n'ọnọdụ ogo ụmụ nwaanyị nakwa ezinụlọ Anambra steeti. Na-akụ nke ya ka onye ntụziaka nke TCI na ala Nigeria Maazị Victor Garo kọwara na oge ha bịarutere na Anambra steeti na otu ahụ chọpụtara na ụmụ nwaanyị na ụmụaka bụ ndị nwere ụzọ pụrụ iche ha si enweta ọnọdụ ahụike mara mma ma kọwaa na nke a bụ nke na-egosi na gọọmenti steeti a bụ nke na-agbasi mbọ ike ịhụ na ọnọdụ ahụike nke steeti a bụ nke dị otu o kwesịrị. Eze ọdịnala Ụmụeri Igwe Ben Emeka bụ onye toro ndị otu ahụ n'ihi mbọ ha na-agba ịhazirigharị ọnọdụ ahụike ma kọwaa na ministri steeti a na-ahụ maka ahụike bụ nke na-agba mbọ ịhụ na ụlọ ọgwụ dị iche iche n'ime ime obodo bụ nke dị otu o kwesịrị ebe ọ yọkwara ndị mmadụ ka ha bụrụ ndị ga na-etinye uchu gbasara ọnọdụ ahụike ha.